Ugbu a ka anyị kọọ maka njem mbịarambịrị ndị Igbo n'ala Yoruba. Ị ma na ndị Igbo mere njem mbịarambịrị n'ala Yoruba tupu ndị Yoruba ebido ebe ha bi taa. Tupu Oduduwa bụ onye ama ama dịka nna ndị Yoruba abịa, ihe ndị ochie egwupụtara n'ala gosiri na o nwere ogbe ndị bicha n'ala Yoruba. Ụfọdụ ogbe ndị ahụ bụcha ndị Igbo. Anyị na-ekwu maka etu ndị Igbo si akpa ike n'ụfọdụ mpaghara ala Yoruba tupu eze nwaanyị Moremi were jiri ụzọ aghụghọ wee zọpụta ndị be ha. Ndị Igbo nwere mgbọrọgwụ n'Ile-Ife. Obodo Ile-Ife dị na Ọshụn steeti. Ile-Ife bụ ochie obodo ebe a maara dịka ebe ndị Yoruba si wee pụta. O nwekwara ebe a na-akpọ Ile-Igbo n'ala eze ya nke dịbara gboo gboo. N'aka nke ọzọkwa, Obi Ọnịcha bụ Igwe Nnaemeka Achebe kwuru n'ezie na ndị Igbo bibiri n'ala Yoruba n'oge gboo gboo. O kwuru na ndị Igbo ebirila n'ala Ile-Ife tupu ndị Yoruba abịa ebe ahụ, mana ha mechara nwebe nghọtahie nke mere ka ndị Igbo jiri mmọnwụ na-abanye ndị Yoruba ọgụ, ebe ndị Yoruba n'onwe ha chekwanụ na mmọnwụ ahụ ha ji abịakwute ha ọgụ bụ mmụọ n'ezie. Achebe kwuru na ndị Igbo mekpara ndị Yoruba ahụ ruo mgbe Moremi wepụtara onwe ya ka eze Igbo lụọ ya. Mgbe ahụ ka o jizi wee mata ihe zoro ezo ebe ndị Igbo nọ, mata na mmọnwụ ahụ abụghị mmụọ n'ezie. Ọ gakwara n'ihu kọwaa na e nwere ndị Igbo alaghachighị ala Igbo kama ha gaziri biri ndị Yoruba. O kwukwara na e nwere emume ndị Yoruba na-eme iji wee cheta mmeri ha meriri ndị Igbo n'agha n'oge gboo nke a kpọrọ Edi, mmemme Edi maọbụ emume Edi. Chebiri m n'ihe onyonyo ọzọ ebe m ga-ewetara gị ihe ga-amasị gị. Ya bụ sonyebere Ada Igbo maka ụtọ ntị gị. Esibe eghe eghe, anyị anọrọ anaghị ana. Ya gaziere onye ọbụla.